The tax is too much. We no go gree. We no go gree. Oh. We no go gree. The tax is too much. We no go gree. We no go gree. Oh. We no go gree. We no go gree. We no go gree. We no go gree. The tax is too much. We no go gree. We no go gree. Ebe ahụ okwu our part. Anyị jelile na ebe ahụ drivers. Soludo emega anyị alụ. Soludo emega anyị alụ. Iwe na-ewezi m sef. Moto mmadụ ka m na-anya, ife nna anya moto mmadụ ọ nke m. Everyday na-agbara ticket 33,000. Ego ole ka m na-alụtazi? Mma aka 1 litre fuel 270. Ego ole ka m na-alụtazi? Ego ole? Soludo, ọbụlazi Soludo. Sebe Igbo, sebe Igbo. Na-ekwesịghị ịkwụsị moto nkwụsị n'ebe nwe ọhụ ife ọhụ general problem all the drivers Na Nnewi. Na Nnewi. Are you handling this protest?